Ifolo ụdị ihe a kịta na-eme na vidio a. Ifolo ụdị ife a na-eme na vidio a. The reason m ji eme this video because of the way this our brother na anyị na-afụ kịta bụ vintage interior. That is the kind of thing o mee. Ọ bụgodo that rice o kegodoro. Do you understand me? Mana ife draw attention mụ na vidio a nụwa na-trend na-abụ that na ọ bụrụ na o kele ndị mmadụ rice bụ the problem. Do you understand? Ekene dịkwala ndị niile ahụ ndị ọzọ niile ekele ndị be anyị ife ihe oriri o. But nke this our brother ahụ vintage interior, ife o ji wee draw my attention bụ that na ọ bụrụ na o nyere ndị mmadụ rice ka ọ kwụsị, nọ na o nyechara fa rice, nyefe ife ga-ewetele fa ife karịrị rice. Ọ bụgoro na ọ nọrọ ya ka fa nwekwa ike ị na-sustain onwe fa, ka fa nwee ike ị na-eri nri. Ifuru ife na-eme na this video, ị ga-afụ sewing machine, ị ga-afụ keke, ị ga-afụ nkere afịa bụ machine eji akwọ ife, ị ga-afụ machine. So you feel that na ife anụnwa wụ complete full option empowerment. Ọ bụrụ sọsọ inye ndị mmadụ ife oriri. You understand me? Mana ka onye wetara onwe ya. Do you understand? Ịma na be anyị a na-emebe ife every year. Ndị mmadụ ka akpa rice ka eso m ife nni. Mana ịmago that na ericha akpa rice afọ aka ya egote n'ọzọ. Do you understand? So it's better that na empower our people. Ka fa ife ya na-eme wee na-egote akpa rice. Na ọ bụrụ echi niile fa richa akpa rice every December fa na-eche, a na-akwụgharị n'ụlọ ebe a ga-eje hụ na line ka ebute akpa rice. Ama m ịghọta ife a na-ekwu na. So ekene dịrị ya bụ nwanne anyị nwoke. Aja ana Igbo chebe gị na ị ga-adị ka echi ada agwụrụ agwụ. Nke ọma ọbụla ị na-eme, aja ana Igbo si na ya na-kwụọ gị ụgwọ. Kenekwenụ m unu. Ọ ụdị ife a, ụdị empowerment a ka anyị na-edi na ana Igbo anyị. Ịghọta ife anyị na-ekwu, ọ ga-reduce criminality. Ama m ịghọta ife na-ekwu, ndị mmadụ enwe ife fa na-alụ. Ịghọtago, ndị be anyị ji ego n'eba na anya n'ịlụ anyị industry, ọ ga-eso wee reduce criminality na our society. Good alone.